Pontius Pilate, Abaja n'obe, ọnwụọ enye ya, ojidere Amos na mbọsị nke ịtọ, na ndị nwere apụta, laruo n'eluigwe, ọ na-akpali Chukwu na ebe ime ihe niile, ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Naanị n'eluigwe ka otuto afa gị ka ọchịchị gị bịa, ka ime uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Ekene Maria jupụtara na Gracious, ebe ụwa na-ere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị azụ ngọzi n'afọ gị bụ Jesu. Ekene Maria jupụtara na Gracious, ebe ụwa na-ere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị azụ ngọzi n'afọ gị bụ Jesu. Ekene Maria jupụtara na Gracious, ebe ụwa na-ere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị azụ ngọzi n'afọ gị bụ Jesu. Oitodoro na Nwa na Mmụọ Nsọ, biko Jesu. Jesu mere anyị ebere, ọ bụrụ ndị niile kpọrọ gara aga. Ife ọnụ nke ahụ nke mbụ, garụ ka mama Gaba site n'ebe dị mmiri. Ejikwa na Maria bụ nne nke Jesu, ọ zọrọ ahụ. Naanị n'eluigwe ka otuto afa gị ka ọchịchị gị bịa, ka ime uche gị n'ụwa ka o si eme ya n'eluigwe. Ekene Maria jupụtara na Gracious, ebe a na-ere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị azụ ngọzi n'afọ gị bụ Jesu. Ekene Maria jupụtara na Gracious, ebe a na-ere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dị azụ ngọzi n'afọ gị bụ Jesu.
Thank you.
zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Victorina na wana mwanzo. Ekene mara zọpụtara n'ekwesị ise ebe a na-ere mgbe eluigwe n'etiti mgbe niile ọ dazikwa n'afọ tupu Jesu. Victorina na wana mwanzo. Biko Jesu. Jesu mere anyị ebere ka mkpụrụ obi ndị niile kwenyere gara aga. Ekene eze anyị ji asọ. Yabara anya onye nke Chukwu ji asọ. Ayo. Obi ji asọ Jesu. Obi Maria Immaculate. Joseph ji asọ. John the Third Evangelist. Prince Maria de Montfort ji asọ. Dịka Virgin Maria dị ngọzi oseburu ụwa mere anyị ebere. Grace mere anyị ebere. Oseburu ụwa mere anyị ebere. Kristi nụrụ olu anyị. Chukwu nna nke eluigwe. Chukwu nwe ebe ọtọ nke ụwa. Chukwu mmụọ nsọ. Ụtọ mmadụ dị ngọzi si otu Chukwu. Maria dị asọ. Nke Chukwu dị asọ. Enyi dị asọ n'etiti Virgin niile. Nne Kristi. Nne nke nzukọ. Nne nke wetara amara. Nne nke wetasịrị obi ọcha. Nne na-eme ya atụtụ. Nne na-emeli ebelu. Nne na-arụ ya arụ. Nne kwesịrị ịhụnanya. Nne dị ịtụnanya. Nne na-adị ezigbo ọdụ. Nne nke onye okike. Nne nke onye nzọpụta anyị. Nne dị iwe na-asịrị uche. Nne dị kwesịrị nsọpụrụ. Nne dị kwesịrị iwe ewu. Nne dị iwe na-asịrị ike. Nne dị iwe n'obi ebere. Nne dị jidere okpukpe. Omume nke ezi omume. Ụgbọ amamihe. Isi ahụrụ anyị. Nke onye jupụtara na amara. Nke onye jupụtara na nsọpụrụ karịa. Nke onye jupụtara na nsọpụrụ n'ebe Chukwu nọ. Usoro ozi dị omimi. Ụlọ nke David. Ụlọ nke ọdụm. Ụlọ ọlaedo. Ụgbọ nke agba. Ọnụ ụzọ nke eluigwe. Kpakpando nke ụtụtụ. Ahụ ike ndị ọrịa. Onye ogbe ndị njọ.
Medina now, we are going to Christian. That's the wine, the mobile. That's the wine, the German. That's the wine, the man. That's the wine, the Nauru. That's the wine, the blue Macachukun. That's the one who get to cool. That's the one who virgin million. That's the one who village in song. That's the one after my name, John. That's the one everybody and any good. That's the one who wrote the captain and song. That's the one who put up in Nigeria. That's the one who didn't know line. That's the one who can do one. I don't get to go in and put up on the poor. I don't get to go in and put up on the poor. I don't get to go in and put up on the poor. Somalia,
site n'ụzọ n'ụbọchị taa na-eji aka. Amen. Jesu ahụrụ gị n'anya. Jesu ahụrụ gị n'anya. Jesu ahụrụ gị n'anya. Apụtasị m nke gị. Apụtasị m nke gị. Andiamo bene al cielo di ne mancani della dimanale sembro valorare reale ogni umani non gli era uno si tiene le mancanizioni che non è adesso cacciare che la prima di negozi ma c'è paura na nwa